If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. For the sake of the audience, I'm an Akuamia. I'm just Mana state here Africa audience kwesi si malonye book malonye book Amo abo Akuamia na Chenna Mwak Oye radio offer Balatile okay as Akajiofor Nande okay Romu ne kuno basinka tawo dalasa onwe ihe bịa na-eme nke ikpeazụ a ebe ndị dibịa na gọọmenti Anambra steeti na-anọkọtapụzi gọọmenti si na onye chụọ aja n'ụzọ onye chụọ aja na mmiri na ọ dọrọ registered and all of that na ga-ejide na ga-eme so ebe ife niile a na-aga kịta gọọmenti na-agbadebere aka na ndị dibịa na-enye ndị ekperima ike ha ji eje arụ ọrụ. Kedu ihe ọ bụrụ na ịbụ somebody nọ gọvanọ of Anambra steeti nso, kedu ihe ị ga-agwa ya na the situation today? Kedu ihe ị ga-agwa ya mee? Hey my brother, okotokari iwe na-eme na Anambra steeti dị egwu ịma na ebe iwe mmekwu abụrụ iwe ọzọ bụ na ndị mekaniki ekwere ka amala ndị agha. Iwe gọvanọ na-eme dịkwa mma anyị na-ewe maka na moto ọbụla na-agba n'ụzọ onye enwe patikula moto ọbụla na-agba n'ụzọ enwe patikula so efiri na echiche obi nke m na iwe gọvanọ na-eme malụ mma na ọ chọọ ka dibias nwee laịsensị maka na gboo dibia nwee laịsensị chụnwụba anụmba ọzọ mere nwa nsogbu kwụchara egwu si na chụmụba anụmba ji ịgba aba wee nwee laịsensị na onye mere ndị dibia ji wee nwebe laịsensị so na mfiri na iwe gọvanọ na-eme ka dibia niile nwebe laịsensị ka steeti ya maka na laịsensị dị n'ụdị n'ụdị enwere laịsensị Abuja general enwekwara laịsensị steeti ịnọ n'ime ya so like last year o kwuru onye ọbụla ya agba ID card ị na-anya ba ma ndị tipa iwe na-eme ndị dibia o mere ndị tipa so onye ahụ na nga na oyibo aka anara na anyị na-anya n'ime social media nkịta na bụ na ndị fake dibia na-emezi ihe dị iche iche na social media ewere na-akpọtọzi ọdịnala ndị Igbo. Dibia bụ na-egbu ọgụ mmụọ na mmadụ ibe bụ dibia bụ na dibia na-egbu ọgụ mmụọ na mmadụ. Dibia na-abụ ọgbajuo dọrọ mebi na onye eji etu mmụọ onye eji etu alụsị onye alụsị na-eso gbuo mmadụ na bie ọ dibia ya abịa na alụsị ahụ gbaa aba mala ive a ga-eme ka alụsị ji ejezi na-egbu mmadụ ka esetụọ dị ishu ka ọ dị ma onye mere na dibia gburu ọgụ mmụọ na mmadụ onye ibe dibia na-alụ ọdịnala dịrị onwe iche ọgwụ eji eti mmọnwụ dị iche so na-ekele ọlụ eke laịsensị okwu ka agba m nke m agbago m nke m agba m ma ID card agba m ma nke ọfụ na-anaba agba ya na-erenu so n'ibe m na-ekwu nke oke ite nwa mụ amara maka ya abụrụ okwumi anya makwụ nke ọ na-adị so nke ịchụju aja ezi ọnwa m ụwọdụ na-agata ịfụta n'ụzọ ebu ebe ha ga-achụchụ aja ibe niile anwa ụrọ dibịa na-achụkwa na aja ahụ nọ ndị mmadụ na dibịa ilu ụwa niile
If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Were je goro ewu na ọkụ chụọ aja ịchụ aja dị iche iche enwere aja a na-achụ n'aka ndị ichie ije ọbụna ibe na-enye gị nsogbu dibịa gbapụta isi ije chụọ aja na ndị ichie je chụọ nwere nke ọ ya si jee n'aja ọbịa jee n'aja agụ ihe a ya ayọba gọvanọ anyị ka ewepụta ọ bụrụ na ewepụta task force nwere ike na-eme ka a kwụsị ịchụ aja n'ụzọ o wepụta ebe a ya na-achụ aja bikos n'ọdịnala dị gboo ajọ ibe dịkwa gboo n'ọ gọvanọ n'elu anya na ana ọmara ndị bụ ndị ajọ ibe na-esoba ndị bụ ozugbo ọ na-esoba ọ ya onye kọmiti ka amala ebe o si wee kọmiti maka na ndị mekaniki ekwere mara ndị bụ ndị ala ekwuchere m zọrụ na mfiri na-etu obi m dị mfiri na ebe gọvanọ na-achọ ime so n'ibe ọ na-eme dịkwa mma na ewe ịrọba mba nwere ibe dịka oke ite ibe anyị nwewo nkutiki ya ụmụ ibe ndị gboo okponsi ndị ichie anyị na-akpụ alụ anyị nwere ọtọs ibe anyị na-alụ bụ ịkpụ alụ ị na-anya ebe ya ba ịkpụ alụ anyị na-eje n'ezinụlọ mmadụ dozie ibe adị mma ndị ichie emebiri emebi na-etikpọ ọba obi ndị ichie maka onwere onye amara obi gọvanọ ara asị obi adịna gọvanọ asị akwa alụsị adịna ịghọta ibe m na-ekwu na nọ ndị na-agwọzi ajọ ọgwụ eji emegide mmadụ ọgwụ eji egbu mmadụ ọgwụ eji eme ibe dị iche iche ya ka ọ na-achụgharị anyị hụ ndị ya nọrọ akwafu ọbara. Okay. Now task force gọvanọ kwesịrị ịput together kwesịrị ka enwe ndị dibịa ga-adịkwa involve because na gọvanọ ama mma anya ihe gbasara ndị dibịa ọ ndị dibịa ya ka kọwalị ya na ka ndị dibịa si dị so ọ bụrụ na ị ga-advise gọvanọ ka eke oge isi wee ga about the task force kwesịrị na regulate ife na-eme when it comes to ihe gbasara omenala ịbụrọba na gọvanọ ekwugokwenu na onye ọbụla ya agba akwụkwọ ya na ebe dị etu ejide onye na-achụ aja n'ụzọ ojebe nga ejide onye na-achụ na mmiri ojebe nga ejide onye na-agwa oke ite ojebe nga ejide onye ori ojebe nga ibe niile bụchi ibe ajọ ibe dị gboo a na-agụdo n'ibe a na-eme kama na owu ibe na-achọ ka m kwuo na oke ite ibe bụ oke ite iwe a na-akwa na adị n'ụlọ nwere ọgwụ eji paatị mmadụ wee gwọọ na-adị n'ụlọ ọ na-agụ ka mmadụ edobechi ya kama na ịmago na oke ite bụ aba ka a na-aba asị na agwọrọ ọgwụ ọdị n'ite a na-akpụ ya oke ite onye mazi ibe ọ na-alụ na m agwọ n'ụlọ ibe mma anya ka mma agwa gị oke ite dị ọcha dị oji amara m ibe anyị na-emebu ndụ ibe anyị na-akpụ alụ na-edozi ibe na-agba agụ ụmụazị dozie ibe adị mma obu mebiri emebi dozie nya arọbụ na-agụ asụ onye ọ dị mma ibe eji ama ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ibe eji enyelu ndụ aka mmadụ wee nọrụga ibe ndị gboo mee wee nọrụga ndụ ọnya ka anyị na-alụ maka na ọ na-ama ama anaghị eji amụ ya amụ. Yes. Onwe onye kwuru okwu wee sị na ihe izizi gọvanọ ga-ene anya bụ na onye ọbụla bụ dibịa na-enwela onye ọ ga-agụkwa na ancestors ya bụkwa ndị dibịa na ekwesịghị isi onye a ya chelugodo ịbụ a part of this in support of ife a onye a kwu. Thank you very much. Dibịa ekwu mba sị na a na-amụrụ dibịa amụrụ m nke m amụ nna nna m amụrụ ya nna mụtara m ọmụọkwu ya
mụ nwa dị iwe ebe anya arụ ma ịwụchara na mmepụtara arụ ebe dị iche iche na njụ na maghara alụ tiri ibe wee fọsụọ m ka m si Lagos nata prọpati m niile dị na Lagos ma moto m ma iwe niile amara m ebe ọ dị ruo taa ka m si nata obodo amara m so dibịa onye si na ọ na-amụ dibịa believe na a na-amụ dibịa amụ kama dibịa enwe nwa na-ejere ya ozi ịghọta na ibe m na-ekwu ọwụ na oge ọrụ onye anwụ elugo mmụọ kụrụ ya dibịa ya eselite ya wee kwuo n'okwu iwe ọ kwesịrị ime zibe n'ihe ozi na wee mebe n'ibe ahụ kwesịrị ime adọwa na aka na ntị obodo ga-amara n'ebe ịbụ mmadụ anaghị anọkọta bịa n'obodo mmadụ na-eme dibịa amara ụdị dibịa ọ na-eme maka na ị nọ n'obodo na-eme dibịa ndị obodo ga-amara ihe ị na-eme ị na-egbu mmadụ ndị obodo ga-amalụ ị na-eme mma ndị obodo ma so na advice m na-enye gọvanọ ka onye maka ndị polisi ma ndị task force ọ na-ezije ya eje ọrụ ozi ibe maka na ịma na Igbo na-achọ ego rinne ebe ahụ ike jiri maka ego kọmiti ibe gọvanọ ekwereba ma abụ onye ji akwa white ejidie abụ onye gbuo ewu aga n'ụzọ ejidie na ncha ụcha ibe gọvanọ akpọrọ aba gọvanọ na-aga so na gọvanọ na-elu anya ka ọ malụ ndị ọ na-ezi ọrụ malụkwa ndị obodo maka na obodo ọbụla kwesịrị PG beba ịma ibe a na-eme igwe dị n'obodo ịmakwu ndị nọ n'obodo ya maka na polisi nọ n'ọfisi ya aghara na-abata obodo mmadụ si na onye awụ onye ori enwere evidence to prove nwere ihe ejide n'aka na wee sị na onye awụ onye ori so na nna ya gọvanọ ka o nwee ike imiti ndị PG mitie ndị igwe nọ n'obodo igwe nọ n'obodo na ndị PG nọ n'obodo maka obodo ba si wee dị ọ bụrụ na a na-ele mmadụ n'obodo ba mma ọ bụrụ na mmadụ dị mma na be obodo ba dị mma ba anwa amagolu agụụ ọbụla dị n'obodo ndị obodo maara etu o si bịa na etu o si na so ka ọ ka harụ miti ebe ka e nwee mitin ka obodo ọbụla kpọkọọ onwe babụ ndị dibịa ka amara ibe ndị na-alụ ka oje ahụ na-anọkọta agbabe mmadụ mebie embaras na gọvanọsị ma ya bụ n'ibe ekwu so daalụrị nne ọ advice nsị ka nye gọvanọ na m ekwuchere zọrọ deje daalụ sa enwe ndị mere ihe niile a ji wee dị nwe ndị wetasịrị aja afa atụ ndị dibịa from your own capacity as Akajiofor na nri kedu ọfọ ị na-agọ when it comes to that particular ndị a na-aka ọsụ mere gọvanọ ji wee bido wee nebe ndị dibịa anya in the first place even discomfort for so many people because na ndị mmadụ kwesịrị omenala anyị kwesịrị na-eje na-ekpe ekpere na mmiri anyị kwesịrị na-ejegasị na-achụ aja ọ ife ndị nna nna anyị megasị apart from mmadụ ibugodo dibịa so kedu ihe na-ekwu n'isi ndị a metela ihe gọvanọ ji wee mebe ife anyị in the first place ife m na-ekwu abụrụ ife ọzọ bụ na akwụ m na ndị mekaniki ekwere mara ndị ala na-ekwusikwu ya ike aka aja mere ọnụ mmanụ ndị ibe anyị nọ na be anyị ọwa anyị na-agodobe n'ụwa bụ na ibe na-abịa na Anambra steeti na ọ ya adịkwa mma anọ ka ọ dị mma ka a na-eme na onye ọbụla weta solushọn ibe na-eme na ka ọ dị mma ọ ka udo dị ka eji egbuzina mmadụ ka eji atọzina mmadụ ya gwọsi na ajọ ọgwụ ụmụ ihe ndị a na-anụgasị dị iche iche na-ewu na soshal midia ka ọ kwụsị ka onye ọbụla dị adị so na ụfọdụ na-agọrọ ibe niile butere ibe na-eme nsogbu anụnwa onye ọbụla aka ya dị ya na oye ji isi wee buru ya ọ gbacha ọsọ ya na-atakwa na oye ji isi wee buru ya ndị aka ha kwụ ọtọ ndị na-arụ dibịa n'ezi na-azọ mmadụ maka na mkwu na dibịa ọ na-egbu ọgụ mmụọ na mmadụ ọ bụrụ na dibịa adịrọ mara ka a ya esi mee pastọ bụ dibịa reverend fada bụ dibịa ụkọchukwu dibịa ihe niile bụ dibịa bụ n'ọnụ Igbo ka a na-asụ ya asụrụ ya n'oyibo Igbo na niile wee spiritual people o nwere iri ebe a na-eme na mmụọ eji enyere ndụ mmadụ aka so aka nna wongọrụ na ọ ya adịrị onye ọbụla mma onye na-eti aka n'ibe dị njọ onye wepụ aka enwe n'ofe bifo ọghọ aka mmadụ na gọvanọ ekwugo na udo ya adị na Anambra steeti na udo ya adị maka na ekere ọrụ eke nke m maara ka m na-alụ nke m onye na-aga ọfọ ka ọ na-aga n'iru ị na-adozi ihe mebiri emebi ka ọ dị mma so n'ọwọ na-agọkwa gọvanọ ka anya ruo onye n'ọrụ ahụ o wepụtara ndị shọ na polisi ma ndị amị ma ndị task force ọ na-eziji ọrụ a na ba na-arụ ya n'eziokwu
and na na-enweta fat wee na-alụ ya ka mmadụ ji ejina because na ya na mmadụ ibie kọrọ ọnụ oje bie nnu na aja ka e wee megide ya maka na ụdị ibe dị gboo family na family nwere ike na-enwe esemokwu owe onye afọ ọjọọ sị na onye ahụ onye ori bụrụ onye ama na ọ dọwara egbe na ọkụkọ ogbu na bie n'ọbara na ogbugbo mmadụ ka gọvanọ n'elu anya ya wee mara ndị ọ na-ezi ozi na ka eze hụrụ na-ejere ịzụ azụ gbuezie egbube. So our advice in the Divan, Darulina. Dalo, sir. Thank you so much for speaking with us, sir. Dalo. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599.